Hello, ụmụ ibe anyị ekene m unu. Anyị abịago ọsọ ịgụ akwụkwọ. Papa nnekwu, anyị abịago ịgụ akwụkwọ. First of all, we are going to read in English language and interpret in our language. What is our language? Igbo. One Igbo. One Igbo language can never die. Igbo language can never die. As long as we are alive. As long as we are alive. Ọ bụrụ na anyị dị ndụ, asụsụ anyị agaghị ana. Kwuonu, asụsụ anyị agara ana. Nene ihe anyị ya agụ mbọchị tata. What kind of home? Nenye. What kind of home will you choose? Nene. What kind of home will you choose? Osi. Cheli ka nkọwalụ ụnọ. Osi, kedu ụdị ụnọ unu chọrọ inwe? Ihe bụ ụnọ enu. Ebube Chukwu chọrọ ụnọ enu. Kwuonu ụnọ enu. Ibe bụ mansion. Ebube nwere high test mansion. Nenye nke bụ ọ dị about 20-story building. Nenye Ebube Chukwu choose nke dị ebe Ebube Chukwu choose. Kedu nke ịrọlụ? Nke ịrọlụ Agidigba nwa no. Pa nnekwu ke nke ịchọ. Ịchọ nke. Pa nnekwu ịchọ nke. Ngwa kwuo nke ịchọ. Kwuo nke ịchọ. Wow! Ọkwụ ụnụụka. Ọrụ ụnụụka bụ ibe ahụ. Ibe. Castle. Hey! Papa nnekwu ọ laikikwala nke dị mma. Nke bụ pink. Na-enye nke bụ pink. O nwere nke pink. Ihe bụ pink. Kedu aba pink n'Igbo? Shine mmemme ọcha. Ngwa oke nwa ke nke ịrọlụ. Cheli ka oke nwa rọlụ. Ịrọgolo oke nwa rọlụ ọsọ. Kedu nke ịrọlụ? Chee ka nnene. Kekwe nke bụ nke. India bụ iwe ka ọ mosque. Oke nwa ịrọkwana ya biko. Ịrọ n'ebe a na-akpọ isi na rọlụ iwe dị mma. Ịrọ na Agidigba nwa rọkwala iwe dị mma. Nekwa ọmalite ụlọ rọlụ. Nekwa ọzọ. N'elu ụlọ macha mma rọlụ. Rọba na inwere anya. Ihe anwa epekete ntị. Si ashị ka ọ bụ ya. Nee ụlọ elu. Kwuo na elu. Mushroom n'Igbo bụ gịnị? Kedu aba mushroom n'Igbo? Si na elu. Emeche nte ego ọgwụ. Mushroom live na. Ka ebe ị chọrọ ibi. Mushroom bi na. Ọ bụrụ na o nwere nke ị chọrọ ka anyị gaba n'iru ka arafu. Ọma na ịmara ibe ị chọrọ. Maka ụlọ erike ebe na nke nchọ chee ka m rọlụ. Nke makwa mma. Alaikikwa m nke masị m. Kwuonu nke masị m. Ọnya bụ nke ahụ bụ nke egwuregwu nke tent. Oke nwa ịmara ibe ịchọ. Pa nnekwu emelidego weli ịnọlụ na-ama aka jiji na-eme tụmbọm. Ị na-eme tụmbọm tụlụ ogilisi. Ị na-eme tụmbọm. Ụlọ niile dị ebe a makacha o nwere nke a mara mma nke so gị rọlụ. Nke obere. Ngwanụ welie. Ọ si I would like to float in the boat. Nekwa anya o. Ọ nwe onye na-akọọlụ ihe ọzọ. Ọ si na ọ chọrọ ịnya ụgbọ. Kwuo na ụgbọ. Boat bụ gịnị n'Igbo? Kwuo na ụgbọ mmiri. Mgbe unu arọlụchago ụlọ. Olutego. Ọ si and what will you put in it? Arọlụchago ụlọ. Kịta bụzi ngwongwo eji ebu ụlọ. Ngwongwo eji ebi n'ụlọ. Ngwakwuonu ngwongwo eji ebi n'ụlọ. Papa nnekwu kwuo ngwongwo eji ebi n'ụlọ. Kwuo nye.
ebunu redio speaker ọ na-asụ jinjim kwuonu jinjim kwuonu ode jinjim ọ na-asụ anyị welie na-enye welube na ihe unu chọọ itinye n'ụlọ ma chọọ itinye exactly nke ihe edebe n'etiti ewo nekwa ihe papa nnekwu chuzuo ọkwa kamera ihe eji ese kamera ọchọ ịchọ mbụ rịpọta ị na-evidio tinye na rịpọt papa nnekwu rọtakwa ihe dị mma redio na friji kwuonu ntụ oyi ihe ebu hita ihe na-acha ụlọ ọkụ kwuonu ihe na-acha ụlọ ọkụ n'oche ihe tinye n'oche n'ụlọ gị na oche ọ mara mma kwuo na oche nke bụ oche eze kwuo na oche eze na flawa dị na ya ka aba flawa n'Igbo okoko kwuo na okoko na moto kedu aba moto n'Igbo ke aba moto na kwuo na ụgbọala ihe eji egwuli egwu kwuo na ihe eji egwuli egwu ụgbọala na ihe eje n'ama ihe etinyekwa toilet n'ụlọ ihe eje n'ama chere ka mmali onye na-ekwu papa nnekwu na-akọ ụkọ ihe anwa ebidogokwa obele ka m bịa tee ya ọgwụ papa nnekwu ịkọzi na ọ ya abịaru nne na ihe dọk ihe bụ dọk n'Igbo kwuonu ọbọgwụ dọk n'Igbo bụ ọbọgwụ na onye na-ekwukwa kwuonu kwak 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 kwuonu kwak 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 n'ebe onye na-anali ọ si n'ihe okwu a swinging sofa for my friend and me ọ si janglover swinging bụ janglover kwuonu janglover nekwe ịlikra swimming pool ịma na sọma abịagokwe n'enyi swimming pool unu alikra swimming pool kwuo na ebe a na-egwu mmiri ihe a maka na-ekwe foto kwuonu foto ne nke ihe a bụ decoration azụ na-agbọ mmiri kwuo na azụ na-agbọ mmiri nekwe Egyptian mummy ebe mama ndị Egypt unu laikili ya No. I like ya kwume nekwa iwe fan kedu aba fan n'Igbo nkuche kwuonu nkuche nenu onye nọ n'oche kedu onye nọ n'oche iwe ọnwa onye nọ n'oche nwamba ikwutelie nwamba na ihe onye na-ekwu na ihe nwamba ahụ na-ekwu ka ihe nwamba na-ekwu kịta This is my tail. Wow, ọ si na nke bụ oche m ọ si na nke bụ oche keeki kedu aba keeki n'Igbo kwuo na achịcha oyibo na-ere akwụkwọ nri na-ekwu n'ụlọ leaf kedu ihe bụ leaf ka ihe bụ leaf n'Igbo akwụkwọ nri papa nnekwu na-eti aka n'ọnụ anyị ekwugonu moto na pineapple dị ebe ma ọ dị ka eme pineapple juice ebe kedu ihe bụ nke na-enye pineapple ka arịa n'Igbo kwuo na akwụ olu ne horse kedu aba horse n'Igbo enwekwe horse ọzọ ebe kedu aba horse n'Igbo anyịnya kwuo na anyịnya kii kedu aba kii n'Igbo kwuo na kii n'Igbo kedu abịa kwuo na igodo Egyptian ịbụrụ onye Egypt Rafia ịbụrụ onye Egypt nekwa o nwekweli m telefonu bie kedu aba telefonu n'Igbo kwuo
kwuo na ekwentị. Ekwentị. Rapụgodi ya papa. Rapụgodi ya bịa nso. Emechaa gụọ ọzọ. Nekwe nke na-enye tie ka sorry. Na-iwe ọ na-achọrọ itinye TV. Bịa ma kwụ gị ba. Kwuo na onyonyo. Onyonyo. Ma kwụ gị ba. Ikwu gị. Moto ibe na Iwe. bum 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 bum. Kedu ebe? Star n'Igbo. Kwuo na kpakpando. Kpakpando. Kwuo na kpakpando. Kpakpando. Kwuo na kpakpando. Flashlight. Flashlight. Kedu nne na ọkụ light. Kedu ihe bụ light? Sorry. Moto ibe n'ụlọ m and the toilet. Ọkụ. Kwuo na ọkụ. Ọkụ ibe na-eme party. And toilet and Na onye toilet. na-agba And egwu. vacuum. Na-edansa. And computer. Gụọ ihe o kwuru. Onye na-ekwu okwu. Gụọ ihe o kwuru. A secret door. What could be on the other side? Ọ sị na ihe ebu. Ọ sị na ihe ebu ọnụ ụzọ nzuzo. Ọnụ ụzọ nzuzo. Kwuo na ọnụ ụzọ nzuzo. Ọ sị kedu ihe? Ọ sịkwa kedu ihe? Ana m ekwunu maka ọnụ ụzọ. Unu na-ekwu ihe ọzọ. Oke nwa ọkwa ị na-agụ maka ọnụ ụzọ. Anyị ekwuche n'ọnụ ụzọ wee kwuwe ọzọ. Ọnụ ụzọ. Kwuo na ọnụ ụzọ. Ọ wee sị na nke nzuzo. Ọ sịkwa kedu ihe ga-adị na the other side bụ akụkụ nke ọzọ. Kwuo na akụkụ nke ọzọ. Akụkụ nke ọzọ. Kedu clock nwa? Kwuo na elekere. Elekere a na-agba n'aka. Nke bụ elekere na-adụ n'elu tebụl. Nke elekere kwụ ọtọ. Ihe ebuka ebe o juru ebe niile na microwave. Ka bụ microwave. Amakwa m basketball. Basket bụ gịnị n'Igbo? Si na nkata. Nkata. Kwuo na nkata. Nke bụ ụlọ. Kwuo na ụlọ. Amasị m ka ụlọ si gekwa. Anyị emetụgo moto aka rinne. Ihe ejezi na ya mgbe niile na-eje na ya. Anyị ekwuchego ebe ngwuli egwu. Ọrụ ebe a na-egwuli egwu. Na-eketulu. Papa nnekwu ịsaghe n'osisi na-adị ogwu. Spike. Ka bụ spike? Ogwu. Kwuo na ogwu. Now to the next page. Mba, mgbe ọzọ anyị gụzie anya. Kwuo na ka emesịa. Mgbe ọzọ anyị. Mgbe kwuo na ka emesịa. Wee n'aka siwa ndị Igbo be anyị ka emesịa.